Ọdụm nọ n'ime olulu akpọku anụ elu akpọku anụ ahụ, mana ọ dịghị anụ ọbụla tụpụrụ ya ọnụ. Anụ niile nụrụ ya ma gba nkịtị. Ọ nọrọ wee tie wee sị na yanwa bụ eze ụmụ anụmanụ agaghị anọ n'ime olulu a wee nwụọ. Oke oyibo na-agafeta were n'ukpu akwụ ya. O wee sị, onye bụ onye a na-eti mkpu ka ebe ụmụ nwaanyị na-azụ ahịa? Mgbe ọ gbara rute, ọdụm wee gwa ya otu o si wee nọrọ n'ime olulu ọtụtụ ụbọchị. Oke oyibo gwara ya na ọ ga-amasị ya inyere ya aka, mana anụ dị ka ya anaghị edonwu okwu ya, na ọ bụ na ọ nyere ya aka na ya bụ ọdụm ga-eri ya. Ọdụm kwere ya nkwa sị ya na ọ gaghị eri ya, na agụụ na-agụ ya, mana ọ chọrọ ịpụta na ya bụ olulu. Oke oyibo wee gaa weta osisi wee tinyere ya. Ọdụm soro osisi ahụ wee pụta, mana ngwa ngwa ọ pụtara, ọ kụrụ ya bụ oke oyibo ka o rie. Oke oyibo wee sị ya, chetakwa nkwa ekwere. Ọ gwara ya sị na onye agụụ na-agụ anaghị edobe nkwa. Oke oyibo rịọrọ ya ka o mere ya ebere, mana ọ nyeghị ya ọnụ. Mbekwu wee na-agata. Oke oyibo kpọrọ ya ka ọ bịa kee ya bụ ikpe. Mgbe ọ jụrụ ha ihe na-eme, oke oyibo kọọ ka o si wee nyere ọdụm aka pụta n'olulu. Ọdụm kọwakwara na agụụ ji ya, na onye agụụ na-agụ anaghị ekwe nkwa. Mbe wee sị ha na ya nwa anaghị aghọta ihe onye ọbụla na-akọ. Ọ gwara ọdụm ka o gosi ya ka ya bụ ihe siri mee. Ya gosi olulu ahụ ọ dakpuru. Ọdụm wee gosi ya, wee sị ya banyegodi n'ime ya bụ olulu ka ọ fụ ka o siri nọrọ. Mgbe ọ dakpuru n'ime ya bụ olulu, a wee kwakpunye ya. Ugbu a mbe wee sị ya na ọ dị mma, na ugbu a na ụgwọ atanago. Ebe ọ nọ n'ime olulu, oke oyibo ga-agawaziri onwe ya. O mere ka ha mata na nkwa dị ka ogige mmadụ ji agafe n'ụzọ. Ọ bụrụ na imezuo nkwa ahụ e kwere, ị mara na igbubigo ya bụ ogige. Ya mere na ị gaghị afụkwa ihe ị ga-eji wee gafee na ya bụ ụzọ ọzọ. Ọ wee gwa ya na ike ọkpụkpụ aka nwere ike ime ndị mmadụ ọtọ ụjọ, mana ọ bụ amamihe ka eji achị. Ka o kwuru nke a, ya na oke oyibo wee soro wee pụọ, ebe ọdụm nọ n'ime olulu ahụ na-enweghị onye ga-enyere ya aka. Ndị be anyị, ọ bụrụ na ya bụ akụkọ metụtara gị, gwa m ihe ị mụtara n'akụkọ a, ma tụnyere m akara n'akara ịhụnanya. Sonyekwa anyị ka ị wee nụ akụkọ dị otu a ọzọ. Daalụ.